N'ime ahụhụ niile Nnamdi Kalụ na-atalara ndị Igbo, nke ọ kalatara ha ugbu a na nke ọ kala gị tara ha, o juru m anya rie m ọnụ na ndị Igbo ka hụkwara Jizọs ha nụrụ na ntị anya karịa Maazị Nnamdi Kalụ ha hụrụ n'anya. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ịhụnanya. Ị bụrụ onye Igbo, ị kwesịkwara ịma na ịhụnanya adịkwaghị n'etiti ndị Igbo ka ọ dị na mbụ. Ọ dị ọtụtụ ihe ọma zuru oke orika Chineke nyere ndị Igbo mmerenụ ndị Igbo ji hụ onwe ha n'anya. Otu n'ime ha wụ iyi. Obodo ọbụla ụmụ nwoke na-ahụrịkọta ụtọ onwe ha, obodo ọbụla ụmụ nwaanyị na-ahụrịkọta ụtọ onwe ha n'iyi, ịhụnanya na-adị n'obodo ahụ. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo wu n'izu ka mma na nne ji na a ga-esi n'ụlọ mara mma pụọla ama. A sị m na isiokwu m n'ụbọchị nke taa bụ ịhụnanya. Anyị ga-agọ ọfọ ụtụtụ tupu anyị agawa n'iru, were ya bụ okwu gawa n'iru. Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu Okike Abịama eke kere ụwa, ọbasi dị elu, anyị ekele gị n'ụbọchị nke taa bụ Eke. Anyị na-arịọ n'elu isi ndị Igbo, sị ka Eke ketara anyị ife ọma. Anyị sị Eke nke taa ya kepụrụ anyị ụchụ, kepụ ekworo, kepụ anya ukwu, kepụ ụbịam, kepụ ụtụrụ. Anyị sị ka nrọ ọma anyị pụta ihe, nke ọjọọ ya soro nrọ laa. Ekele m ụbọchị Eke ọnwa anyanwụ ji eri aja, kelee ụbọchị Orie aka nri ụwa ji eri aja, kelee ụbọchị Afọ aka ekpe ụwa ji eri aja, kelee ụbọchị Nkwọ ọdịda anyanwụ ji eri aja. Ekele m elu, kelee ala, ekele m ọhịa, kelee ụzọ. Ekelekwara m ndị mbụ, ndị egede, ndị nna m mba eri ọjị dolo kameji dojagbo wede eze mkpe wede ogbonna we danwere arụ nze we deriri iju docha ogu docha ụlọ wede nkem de nkem ọdọ wede okotiwe onye akpọrọ ya kpọrọ ibe ọ bụ epe pekpesa onye amụrụ ya mụta ibe ya. Achị m unu bụ atọ ọjị, ala m iji baba atara m ọjị, ebe m iji baba atọ ọjị, ọkpachukwu baba atọ ọjị, kama na ụmụchukwu mbịa atara m ọjị, ụbakiribitu baba atọ ọjị, ihu anyanwụ to baba atara m ọjị, nkwa ahịa ukwu baba rie ọjị, nwaanyị afa baba rie ọjị, chaa bọọlụ agụpụ ụzọ agụpụ ọnụ, ihe o mere bịa, ihe ọfụnụ bịa, onye akpọrọ ya kpọ ibe ya. Unu mere ndị Igbo amara, mere ha ebere, nye anyị akpa uche dị mma, nye anyị ezi nghọta zuru oke na akọla uche zuru oke, ka anyị mata ee ma ọ bụghị ma anyị hụrụ ala nna anyị n'anya na ọ ga-adịrị anyị na mma. Asị m unu mekwara anyị ebere, ma anyị anyị mara ka anyị mata ee na Chineke abụghị ọbịa ala Igbo, ka ihe wee dịrị Igbo na mma n'aha ndị ichie na ndị mmiri. Ise. Asị m na okwe m nghọta na ihe niile Maazị Nnamdi Kanu emelere ndị Igbo la onye Igbo ka hụkwara Jizọs n'anya nke ọ nụrụ na ntị karịa nke ọ hụrụ n'anya. Chabụrụ ụnụ ji ata nwere ihe ọma mere anyị ya gazie. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere. Abụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ o. A sị m isiokwu m n'ụbọchị nke taa bụ ịhụnanya. O nwere ọtụtụ ihe Chineke ekere nye anyị site n'okike mmerenụ ndị Igbo ji hụ onwe ha n'anya, maka na ndị Igbo chọpụtara na chi nke anyị na-efe n'ala Igbo wụ chi nke udo na ịdị n'otu, mana nwa bekee chọpụtara na ọ chi nke usu niile nke ndị agha. A sị ma ọ bụghị ma anyị hụrụ ihe ndị ahụ niile Chineke nyere anyị site n'okike nke ahụ anyị hụrụ n'anya, ma ọ bụghị ma anyị hụrụ ya n'anya, hapụ ndị nke ahụ anyị nọrọ na ntị, ihe ahụ e kwuru n'oge ọlụ ndị eze, wepụ obi ebe ahụ, ihe ahụ e kwuru na Jerusalem mere na Kapanọm, otu mmiri si doo n'ụwa niile, otu onye arụ ụgbọ mmiri bara ụwa niile, otu onye na ezinụlọ ya arụ ụgbọ mmiri bara ụwa niile. Ọ bụ ihe ndị ahụ Chineke kere nye anyị site n'okike anyị hụrụ n'anya ka anyị ga-ahụ n'anya, ka ọ dịrị anyị na mma ebe anyị si ebi ụwa. Eziokwu bụ ilu na ndụ. Igbo mma mma nụ o.